offense I've committed is that people, the some people that spend years in pastor school or seminary, they suddenly see nobody without no professor certificate manifesting in power, attracting the attention of the world. People coming all over the world to come and meet someone who did not spend 14 years in seminary. That is the only offense I've committed. Ekelekwa nke Igbo ndị ma na-ege m ntị. So ama m na unu na that short video kịta m post, so unu enwe ndidi ka m kwuo ihe m chọrọ ikwu. Ife na akpụrụ m n'ọnụ talicom ka m kwuo ihe m chọrọ ikwu tupu m na-eplay the complete video. Unu mana ihe a, yes, akwetara m n'ihe a bụ old video. Let me admit it before ndị mmadụ esi na comment section bịa bịa talikọba m. Mana despite old video, enwere a lot of people na-afụbere ya, and despite old video, we are trying to set the record straight ka emee gịnị, ka okwu nwee ike mee gịnị, nwee isi, because you don't just come and asị gị na Ebuka Obi si, because most of ihe na-egbu ndị be anyị today, most of ihe na-eme some of our people today is that na ịpụta asị na mmadụ si. It makes some people, number one, they don't make research on their own. Number two, they don't value what another person else will say. Number three, they refuse to listen to another opinion onye ọzọ nwe. Number four, it makes them to imago enwe this attitude of some of people na-enwebu ebe anyị na they will like you to hate who they hate. Once you can hate who they hate, they are comfortable with you. Ebolo their friend. Go once ị hate nwe onye hate, ebolo their friend. Mana once ị likele onye ha hate, automatically gịnị ka ịbụ? Ịsada na ebu sabo ọ na na-akwụ gị ụgwọ. These are the two things na-eme ndị be anyị today. Some of us, it's good that sometimes ka anyị nọrọ kene, sometimes I think outside the box, but by the time I bido think outside the box, I amata that na ụwa anụnwa nwee ka o si dị. Things may not really work out the way we want it, but deep down in our heart, we should know that somebody somewhere is actually gịnị, telling the truth somewhere. A lot of Reverend Father bịa bịa gbaa Ebuka Obi wụọ, ma Father Joe Enwebe o, ma ndị ọzọ, ma a lot of things, but none of them took time ka ha mee research, see this young man, did he really do this thing a na-asị na o mee? This young man, did he really say this a na-asị na o say? This young man, or really na ọ na-eme this arrange na nwa ome? Because na enwe ka ndị ọcha si carry out investigation ha, enwe ka si carry out investigation ha. Like enwe one documentary na trend kịta na Netflix about ka esi wee mee. You guys need to go and see ka esi wee mee investigation about an unknown number na etrace mmadụ na cyberbully one girl like that and her fiancé. There are three of them. Just go to Netflix and you see that documentary there. Netago enwere ka isi eme investigation. Ịbịa bịa oke isi asị gị na onye a na-eme ọ na okay, they put in their resources to make sure na ejidere onye a red handed na ọ na-eme this thing. Kedu ka esi wee jide? Enwe one man of God ejide mgbe ahụ ọ na-ebu ọgwụ ntu. Kedu ka esi jide ya? Ndị ọcha have to fly down with their resources ka ha makenesi na onye ọ na-emenwu ihe dị otu a, wee bụ na ọ na-eji his diplomatic passport ebulu ndị mmadụ ọgwụ, ebulu ndị mmadụ ntụ gafee, ebulu some huge amount of money, because ịmago ndị bụ diplomatic enwe ka ha si aga with their private jet. Ha nara pass through this our checking ndị immigration, sị ndị immigration asịrị no, ha nara pass through that one. So most of them use their influence and other things kwa ha mekwa. And that man again ejidekwa na arụkọ na Kenya also, ndị na-ele mmadụ, doctors, you need a new baby na egbutere gị kekwa ka ha si wee mee ya. They came down, invest in themselves, invest in their resources ka ha ji wee bịa, and they make sure that they caught these people red-handed doing it in the act. What stop you from, okay, sị Chukwu nna, biko, achọrọ m ime ihe ka amakene na ihe ọ bụ eziokwu? Unu try ya with that thing he really speaking against. Ọ bụ na nwaanyị ka ifo n'oke na side ahụ ka ọ na-ekwu na-ewute gị, ị na-ewere kene ya nwa ya ka ama na ya enweta. You have your proof so that ịpụta na-ekwu sị yes na ọgụwa na-emegbu ya, na-ejidere ya right hand, na-eme nke ame nke ọzọ. That is when you will have your proof. And secondly, this attitude of colonize mmadụ ka ha hate onye ihe etili. Your enemy is not my enemy. Enwe ihe na-eme ndị be anyị. Your enemy, onye ihe eti, is never my enemy. And onye like you will not like that person. So you are entitled to your own opinion. Before ndị mana that nwe ihe nkwu mbido, asị m unu, ebe unu na-ebido think outside the box, ị nara follow multitude, ị nara follow ha. The next thing, two things ka a ata gị: ịbụ sabo, ọ na na-akwụ gị ụgwọ. I wee tụgharịa wee jụzie onye ahụ, you that is doing this your own, ị na-eme, enwere onye kwụ ụgwọ ụgwọ? Ife onye ahụ agba gị nkịtị. Then sị na asị gị, "Hey, I'm not like you." Kedu ka isi mazi a na-akwụ m ụgwọ? Have you been approached to be paid? The next thing is, ee, enwekwa ndị pụtasị na na-akwụ ha ụgwọ. Ndị apụtasị na na-akwụ ụgwọ, let them show you a proof na akwụrụ ha ụgwọ to do the things they did. Ka ha gosi gị proof that it actually they were paid to do the things they did. That is when you eji wee nwee your concrete evidence on ground. Because the reason I have said it countless times, the reason why the pay when interest ebe Ebuka Obi nọ is that na I wanted to see gịnị mere eji ya attack nwoke a kwa mgbe kwa mgbe. Kedu ihe o mere? O nwere onye ọ tabiri omejie? I refuse to follow the crowd. Unu face like this, mụnwa face ya na ka njef ka mfekene that thing. Tuchide okwu m atụbara na Zion, but I have been convinced. I have been convinced that this man is truly, he is of God. So na and the complete video. Ka unu nọ iwatchakwa, don't forget to subscribe to our channel. Ka ọ dịkwanụ. The problem I have today, the problem Ebuka Obi have today, that made many reverend fathers, even those I never believed they would be against me, suddenly became against me. Reverend pastors, native doctors, wine. Suddenly we became attention of the world. There is no offense I've committed. I've never killed. I've never raped anybody. I've never slept with a man. I've never slept with a woman before. I've never killed. I've never defrauded anybody. I've never taken what belongs to anyone before. If any member will say that Ebuka have asked you, give me money before, talk less of defrauding you, let the person come out. If any man will say Ebuka have slept with me, and you know, there are some people that don't sleep with a woman, but they sleep with a man. And so homosexual is real, lesbianism is real. Both man and the woman, let the person come out. The only offense I've committed is that people, some people that spend years in pastor school or seminary, they suddenly see nobody without no professor certificate manifesting in power, attracting the attention of the world. People coming all over the world to come and meet someone who did not spend 14 years in seminary. That is the only offense I've committed. That is only offense I've committed. All these people that are fighting against me, will any of them be able to say, look at what he has done wrong? It is anointing. When you begin to prosper in what you are doing, the enemy will come against you. The jealousy will come. Envy will come. Your boss will suddenly say you are... Na onye mụ na ya na-achụ anụ dịzị ka ụkwụ ya ọ dị ka ụkwụ anụ a na-achụ. Everybody will be against you. And that is why I told you people last time, my friend, nobody will genuinely want you to prosper more than him except your mother and your father. Nobody will genuinely want you to be more than him. Your sister may not really want you to be more than him. She may want you to be blessed, but she will want to be blessed, more blessed than you. Your biological brother may want you to be blessed, but your brother may want to be higher than you. It's only your father will sincerely, or your mother will sincerely pray, let my child be greater than I am.